Ọya anya ga-ebutere gị isi anya ọcha. Na-ekpu isi. Ị kwesịrị ikpu isi ka ị wee fụ ụzọ ime mmụọ. Otoli. Ọ bụrụ na mmadụ chọrọ ịgbanwe onye nwe ngalaba ọbụla, kedu ife onye afọ kwesịrị ime? Achọrọ m ka ị biere m aka n'akwụkwọ. Akwụkwọ na-ekwu okwu ebe a ga-enwe oge nwee mgbe. Aga m anọ ebe a na-ege ntị n'ihe anyị na-akọghị. Ụdị ihe a na-eme igbuo ihe dị ka isi. Isiro ka ịkpọ nne gị ka ị gwa m. Ekweghị m na m agaghị ekpu isi ya. Ị ga na-afụ ụzọ kwụsị ikpu isi.